Nwunye aka na-achị Anambra Steeti Odoziaku na Onye Soludo ekwugo na ya nwere olileanya na akwa nchekwa ụmụ nwaanyị dị ime emepụtara ọfụ ga-enye aka benata ọnwụ nne na nwa. Gọọmenti Anambra Steeti akwụsịgo ụgwọ nkwado a na-enye ụlọ akwụkwọ Nosten iji wee nyere ha aka n'ihi ụgwọ ọnwa ndị nkụzi ha na-akwụbeghị akwụ. Ụlọ ọrụ NAFDAC akwagarịrị n'ọtụtụ erimeri esi Naịjirịa tụfee mba ofesi bụ nke ndị ọcha na-agbara olu iru n'ihi na ọ gafeghị nnyocha kwesịrị ekwesị n'ime Naịjirịa. Ụgbọ mmiri abụọ ndị ohi oke osimiri mba Somali nwụchikọ ka a napụtagoro ha n'aka ike. Chetakwa na Gọvanọ Chukwuma Soludo awụchigo ime ka ọnọdụ akụnụba Anambra Steeti kwụrụ gidigba ma kwalite ndị Igbo ji hiri isi ka anyị dọnyere ukwu n'ihi na gidigidi bụ ugwu eze. Tọzie ntị na kenu akọ n'uju ọkọ akụkọ Ọbụm na-eme Okonkwo. Nwunye aka na-achị Anambra Steeti Odoziaku na Onye Soludo agwago Odoziaku Tonia Ọkpala bụ onye oti tenis bọọlụ ama ama n'oge gara aga okwu bụ onye a chọtara ka ọ nọ na-awagharị n'ezinụzọ n'isi obodo steeti ya bụ Ọka. Nụrụ akọ maka nke a n'uju. Ka ha na-akparịta ụbụbọ, Oriakụ Soludo dị ka ọ na-agwa ya okwu kwere ya nkwa na ọ ga-eduru ya jikwa ya nke ọma ma kpọnyekwa ya ndị ezinụlọ ya. Oriakụ Ọkpara bụ onye nke ihe eserese na-agagharị ugbu a na-egosi ebe ọ na-aga n'akụkụ Ọka nke Club Road a na-akpọ Abakaliki Street. Dị ka ọ hụrụ ihe eserese ahụ, Oriakụ Soludo gwara kọmishọna ahụ maka ụmụ nwaanyị na steeti a ka ọ kpọbata ya bụ onye ama ama na-akụbu bọọlụ tenis. Dịka ya na Tonia na-akparịta ụka n'ekwentị, Oriakụ Soludo gwara ya na gọọmenti steeti a ga-agbasi mbọ ike ịhụ na ejikwara ya nke ọma ma kpọchie ya n'ọnọdụ nke ka mma. Ọ kọwakwara na ya bụ ihe mgbu nke nwaada ahụ gabigara bụ nke anaghị adịgide ma kwe nkwa iji otu ya bụ Healthy Living with Onye Soludo wee nyere ya aka n'ebe dịgasị iche iche ndị gụnyere inyegasị ya ihe oriri nakwa inye ya ndụmọdụ maka ahụike. Ka ọ dị ugbu a, Tonia bụzi onye nke na-anarazi ọgwụgwọ na otu ụlọọgwụ.